watch in internet ebeji ofo e dedicate moto eji ofo e dedicate moto. Now the question is, open a motor abo boss never passenger. Anytime how to finish an agreement here. Okay, man, don't get trouble. And the Kedonya Keri. Kedonya Keri. When they become tired, they will put it for sale. And when they put it for sale, an innocent child, Nebido life Ebido will go and buy. We're going to trouble. Ka anyị kwụsị ebe a tupu ngaba n'ihu abịara m ebe a ikwu ife gbasara ụka na omenala mana ife nchọrọ ka anyị tinye uchu na ya bụ ụdị nkuzi anyị nwa bụ ndị isi mgbasa ozi ọma ụdị ozi ọma ọsọkwara ya bụrụ nke ndị ụka ọsọkwara ya bụrụ nke ndị omenala ka anyị malụ na ọtụtụ ndị mmadụ na-enejele anyị anya buru ibu anyị na-akụzi nkuzi ozi ọma iwepụta ya n'igwe mmadụ ka anyị malụ ka anyị si akụzi maka na nsogbu anyị na-enwe n'ala Igbo taa a na-ebe anyị anya ọfụma achọba ife butere ya bụ nsogbu bụ ụdị nkuzi ozi ọma ndị isi mgbasa ozi ọma na-akụziri ndị mmadụ na-eji ọfọ wee gọzie moto maọbụ n'ọnụ oyibo dediketie moto beelu so n'ọfọ ahụ enwere ife ọzọ gbakwa'irie ị na-anụ olu m beelu so n'ọfọ ahụ enwere ife ọzọ gbakwa'irie ọfọ abụrụ ife ọjọọ ọfọ anaghị egbu mmadụ ndị ichie ha bụrụ ife ọjọọ ndị ichie anaghị egbu onye aka ya dị ọcha beeluzikwa so gekwa ntị n'onu masị m beeluzikwa so n'ọfọ ahụ enwere ife ọzọ gbakwa'irie ọ bụrụ ha kwa na onwere ife ọzọ gbakwa'irie omenala bụ ezigbo omenala gogo na-asọkwa ụdị ọfọ ahụ nsọ beelu so n'ọfọ ahụ enwere ife ọzọ sogwairie onwe ha kwa ife ọzọ sokwairie omenala na-asọkwa ụdị ọfọ ahụ nsọ anyị na-akụzi nkuzi ka anyị kaba ahụ na-ana ya oke ka anyị dedezi na-eme ya ọ bụrụ n'ọnụ oyibo asị ije mee general ka anyị na-ana ya oke ife ọmụmatụ na iji akwụkwọ nsọ wee gọzie moto maka na anyị amalụgo na akwụkwọ nsọ standing for Jesus Christ ọkwa ya na iji akwụkwọ nsọ gọzie moto ịgọzichazie moto ahụ mbọsị onye nwe moto ahụ ịgọsiri nupụrụ isi n'ife ederu n'akwụkwọ nsọ maọbụ n'iwu nke Jesus Christ does it mean na nya bụ moto ga-ejezi eje chọwa ọbara ọya aṅụ maka na onye nwe ya nupụrụ isi maka no exactly ife okwu a pụtakwalụ n'ụzọ nke ọzọ ọfọ eji wee gọzie moto bụ ọfọ ndị ichie anaghị egbu mmadụ ka a na-agọzi nya bụ moto onwelo nkwa asịrị gị mejeru nya bụ ọfọ na mmụọ chụbara gị bụ na enwere nkwa ikwelu maọbụ na mmụọ ahụ abụrụzi mmụọ ọdịnala na mmụọ ijeru na mba jee bute ị mara na nke ahụ apụọla na mmụọ na ọ baana n'ọgwụ mmụọ ọdịnala anara egbu mmadụ ka eji ọfọ ahụ wee gozie elu gị moto asịrọ gị kwee nkwa nwere nkwa ikwetere na ị ga na-efe mmụọ ahụ ife eji wee gozie elu gị moto ahụ bụ na ị ga na-eje na-anata enwere mgbe eji wee sị gị kwee nkwa na ị ga na-efe ndị ichie ahụ enwere mgbe eji sị gị kwee nkwa na o nwere ife ị ga na-emerụ ndị ichie ahụ ọfọ ogologo ndụ ka a gọnyere gị na moto enwere nata na echi niile na imejọrọ ndị ichie agbawazie ụgwọ na onye buruzie nya bụ moto ọ chọwa ọbara ọya aṅụ ọ bụrụ eziokwu tupu ngaba n'ihu ife a bụ ncha eji asapụ ọchụ